Ee, Chukwu na mkpa na ya ekene, ezumezu mma ya ekene, ekene mmụọ ukwu, kene mmụọ nta, kene ichie okwu, kene ichie nta. Ee, ọ n'isi ndị youth niile, ee, n'ala Igbo niile ka anyị na-eti n'ekpere n'ụbọchị taa, n'isi nwoke, n'isi nwaanyị, ee, n'isi ikoro, n'isi agbọghọ. Ee, ndị youth niile n'ala Igbo ka anyị na-eti ekpere n'ụbọchị taa. Ee, ka ha jebe ejebe, ka ha naba anawa. Ee, ka ha nwee brighter future. Ee, ma ndị nọ n'obodo Naijiria, ma ndị nọ n'ala Igbo, ma ndị nọ n'obodo oyibo. Ee, ka Chukwu buoro ha ụzọ, kpara ha azụ, ka ha jebe ejebe, ka ha naba anaba, ha gbuo n'aka nri ka ọ wụ na mma, ha gbuo n'aka ekpe ka ọ wụ na mma. Ee, n'ụbọchị taa ka anyị ji oke na adịdị, ka anyị ji egbene na nnekwu ebune na ike nke ewe na-eweta echi ya na ezumezu mmụọ niile ha na ha nri, ma ndị otu akara ụwa ha. Ee, ka ama ya ka atọ atọ n'ụwa dịghị ihe ezigbote akara, ka a jebe, ka a jebe, anaba, ka a nalụ, ha gbuo n'aka nri ka ọ wụ na mma, ha gbuo n'aka ekpe ka ọ wụ na mma. Ndị youth niile nọ n'ala Igbo, ee, ka nwa onye ọbụla aka sie onye ọbụla ike, maka na ọkwa anya ma bụ the brighter future, ee, the future tomorrow, the future leaders. Ee, ka ọ dịrị nwoke na mma, dịrị nwaanyị na mma. Ee, etu a m kwuru ka ọ dị na eke na oyi na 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 bụ udo na be nyere na ba na be oyi mgbe niile ebi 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 na Chukwu Okike abịa ma. Ise, ise, ise. Oke ọmụ bụ eze mmụọ eso Los Angeles, California, USA ewetara unu nke a wee na-asị ọ dịgo ndị youth niile na ala Igbo niile na mma n'ụbọchị taa. Ise. One love.